help your children. Just imagine this kind of location, and the young people wey you see around this location. I no even see anyone wey reach 40, 50 for here. Young kids, na they wan cash out by all means now. They wan get money by all means. See where they dey, and see how this whole place feed up as if na market place. All because that's by the way, man. I jump into conclusion. I Unuchete 2-3 years ago, about 3 years ago, ka obele nwa kpọrọ enyi ya nwoke jewe na nke Chimarin Temple ka ha jekwo ọgwụ ego. Eluzia di Chimarin Temple in order to confuse the boys the more. O say the boy no enyi ya nwoke ka eji we egwo. The boy kwetekwa no ke wele enyi ya nwoke ya na so bia delusic we egwo ego. This boy pekata mpe then he should be like 16 years. Adebe 16 years. Naka ha ka na ekwuru ekwu. Nekwe ihe na-emekwa na again another small boy abịakwana no money ego dị na account parents ya no money ego dị na account parents ya si igbo nne na nne ya kowe inherit ya the change na account no ya nye Chimarin Temple so not 3 million akwụkwọ nna afọ no ya Chimarin Temple millions of naira then be ya latest Corolla at this age omago nke bụ latest Corolla ebe nọ na amara moto Amarom nke bụ nke. I can only read the name fear. Man, I can't tell you the 2025 model na nke bụ 2025 na nke bụ 2024. Man, ụmụazị amacha nke bụ nke. Enwe ndị ihe nne moto anya gbogo na nke bụ 1995, nke bụ 2000, nke bụ 2023, nke bụ 2022. By me looking at it. Or ihe aka na-azụ. That is, I keep asking myself, ebe nwatakịrị abịala ebe a sike Igbo parents akọ inherit ya kede ebe si mụta ya kede ndị ofugo melie ọ ga-alụ kede ndị mmadụ na-emegoli ya na Igbo anyị because ndị disabled keep calling ka hapụ onye ji zapụ ike hit onye ma ihe ndị a mego to the life of our youth. How many souls has they died? How many ka ha damage go? Mmadụ one ka ha introduce nwoke kike ka a na-eme nwoke na nwoke. Mmadụ one ka ụmụ eze nwaanyị introduce ka a na-eme nwaanyị na nwaanyị. Everyday alụ na-agba ahụ na Igbo. Everyday alụ na-agba ahụ. Just imagine small boy bịa na nke a wee gwọọlụ ya ọgwụ. Enwe ihe bụ na ikwuchara atị nọrọ n'ihu ha gbara na-ekwu ka egbuo parents gị westie ha so that ka iwelizie ego ebibịa nye dibịa nke ya. Dibia melia bibia gote gonyele bunye motor Thanksgiving n'ụdị na onye ihe ọma mele at this age. Akwa unu ya gwa ka akwado aka hapụ wepụ ihe ọjọọ n'ọnụ na Igbo because nke aka na afụgoro starting point because a lot of things eme na damages ụmụ akwa ọkụkọ na ndị otu ya cause na Igbo and somebody ya enwe obi na call for their release. All those people nwere oke ite ha nwe oke ibobo all these things na now anaghịzi enye ha nne. Now all those things are no more paying because I believe na ha na-anwe ihe ma nke nne nke ha lụrụ ọrụ ma nke nne ka ewele Yahoo na-cover up kidnapping, wele Yahoo na-cover up ịtọ mmadụ, wele Yahoo na-cover up oshi ha na-eji ezu because na ịma ngwa m na emela na o dibịa na-agwọ ọnụ ha ọgwụ niile ha ji apụ. Okpuru na akpụrụ soludo n'ọnụ maka na okwuru okwu sị na 99.9% of kidnappers ejidego bụ ndị Igbo anyị. Akpụrụ soludo n'ọnụ. He knows what he's saying. Ọ ha nwa the intelligence report. Ọ ha nwa n'afọ. Ebe obele nwa ya aka obi sisi gbuoli ya nne na nna ya ka o wee kpata ego. Mmadụ one ụmụazị one at this age gbugo nne na nna ha ka ha wee kpata ego na Igbo anyị presently now. Enwe one small boys now na-eme trading. Onye eme trading ya na chukwu ya ma. Mana ka you imagine at that age jebulu otu moto mpagi na afọ the father chased him away with aka and since 3-4 days na the boy disappear go without moto mpi amara ebe ọnọ. At that age ụmụ ihe ọzọ ihe emegwuru na ime trading nwanụ nweta ego si na uncle gị kụsiri gị ime trading nwanụ nweta ego. What are the next thing for you to do? Tata moto. I love what the father did. You can't partner with crime. You want to be magisi akpata ego. Nna go and return this car. Did you tell your father before buying it? Did you tell your father saying na is that the first thing you should do? Ijama blow motor at the age of 16.
enwezi nọ na Nigeria na-ama mgbe mmadụ ji ana moto. All these car dealers, car sellers, unu na-ajụrụ mmadụ ajụjụ onye na-anya, who is your birth certificate? A na-akwado ihe ọjọọ here and there. Obele ha sị na obele nwa, obele ha sị na obele nwa, obele nwa. Mana ịmago ka esi egbu mmadụ, ịmago ka esi eje na nke dibịa ka agwọ ọgwụ ka igwe pelensị gị ekpakọla ego dọrọ na-ekwe dibịa nkwa nke ihe enye ya. Ihe na-eme is high time na unu mmadụ n'ụwa anụnwa nọ n'ime na chọọchị abụghị our problem. Our problem is the evil anyị na-support. Our problem bụ the ajọ ihe anyị na-support. Ikwuru onye ọnụ metụkọta ata o ya emetụta ya echi. Continue kwa na not going back to rules na na-eme ihe nnụnụ mere unu ebula alụ na mmadụ na-enwele kpọje na mmeli ya kpọrọ security jide gada ha nche na kpọrọ ha jebe prison na Libya ha ebe ahụ kirikiri ụmụazị onwebe onye n'ime ha lugo 35 years ebe ahụ onwebeghị onye niile ahụ kirikiri ụmụazị age 16 18 22 16 enough. Gịnị, what is the problem? Why are you guys in a hurry? Onye na-amụghị aka ọlụ onwe ihe ọma, no business idea, nothing, no technology, nothing. Onwe ihe source ihe udili anya bụ ka esi hack phone mmadụ, so ka esi hack laptop, ka esi hack your ATM card. Mepecha POS store, imeza ka ịbịa withdraw ego tọnụ galia, ebulu phone say front of your card photo dosara gị ịpụzi a na-edebe ite gị. Ọ ha na-alụ ka ọ dịkwanụ. Gịnị ka ị chọrọ? Igbo nne na nna ya. Nwaanyị ga-eji Igbo nne na nna ya, gịnị mere? Ọ na-akpasu m iwe mgbe ọbụla ọ na-akụ m iwe dịkwa aka aka isi ya mere nke a adịrọ mma. Ọ nwere obi chukwu m na ya si na ndị eweta ihe m mere since aka na-ewetere ya biko na nna ya biko mere m ya ọma na mma. Ọ bụ na emele gị ihe ya eme? Ọ bụ na ime ọrụ m ya ekwere m nkwa na m ga-enye Chimarinko ntị 33 million naira. Kedu esi nweta ya bụ ego? Kedu esi nweta ya bụ ego? Na m ga-enweta ya bụ ego na akaụntụ ụmụnne na ọgaji wee kwụọ Chimarinko ntị ụgwọ. Ndị na-eme mbụ, ndị na-enweta mbụ, ndị ga-esi mara ego dị n'ebe ahụ. Onye esi mara na ego dị ebe a bụ maka na ọ nwere mbọchị ọsị m ga-egote ife nje nyara ntụ oyi jee withdraw ego njiri uche wee cheke ya aka balance wee maa na 23 million dị na akaụntụ. Then nke my father bụ o mbọchị o si somewhere bata wee na-aza kọl si na mmadụ kwere ya 100 million naira na akaụntụ. Wee nụzi ya Osizie na ihe egbufa. Osizie na m ga-egbufa maka na ife a na-eme m dị too much mgbe ọbụla ọ na-akụ m iwe. Abụja na igbu ụka bido nwaanyị. Ụmụnwa ga-edebe rekọdụ na-akụta maka echi. Mpa ya nwa ọ nwere tụma nwa bụ onye egbu ya, n'ọbụrụ ndị nwa bụ onye dịka anyị ndị egbu mpa na mma ya. Ọkịka ịga ndebe ahụ ka egbuo mpa ya na mama ya ibulu ego dị na akaụntụ kwa tinye m ego ole 33 gịnị ya na nke moto ihe ebunye m latest model Corolla. Ọ sị na oge enye mmụọ abụchi ịmara akwụsị ngo ebe dibịa ije mbụ ebe ka dibịa anọ ọ nọ n'ide mmiri n'Ọnịcha. Dibịa nọ n'ide mmiri n'Ọnịcha. Onye go poison itielu mpanye na mmanya na nnu ka ọ ọgwụ ebe tinyere na nnu iti ụfọdụ na nnu tie ụfọdụ n'ọgwụ ka mpanye na mmanya rie eme gịnị ka ọ nwụọ. Then uwe na ya mpanye na mmanya nwụrụ ọkụ ya yobeda nkechi ịmagharị ntempụ n'azụ yobeda nkechi ịmagharị ntempụ ka chimara ntempụ meze gịnị ka o gbuo erighị mpanye na mmanya si so ụtọ ka adịsi ọmụma anụ bịa ọyọọ m sị m biko mmụbụ chi ịmagharị na ọ chọrọ ka mpịa na mmiri a mee gịnị nwụọ. Ndị a bụ calabash ite
agora que wakala ba sha lampa na me megene onwo akwa so I think it wakati ya pewa wo bulu nse 1 2 ready go e pia ya ngwa be mo so no me yo tu afekwa na 1 2 ready go afekwa na okay na for yes mpai na mmai ita ko onwa what of you say mpai na mmai ngwa ngwa no nko Sebulan ni la loso. Sebulan neba ki face ya loso. Ngwa jiden kia. Yebe pa na mai bi. Fabina house. What asia Anambra State cholo mo abuchi mare. Debem de la Asaba. Ni va buya na mo na village na Edo State na banke. O cholo sia mbia. Isi ko yo cholo mbia kwa bank ade mebe yana high phone call. O cholo mbia. Cholo sia ndano link na mpia na mbia ga na eri igite tata. Le ya ba so ngwa dire. Na mpia na mbia ya okwa. Ita campaign na mmanụ nwa no nwere go for account mpia of 100 million account mpia mia to 5 million na ọbụna mpia na mia nwa na rụzie ụkwọlego niile a onye mmụọ 35 million ya nwe wụrụzie ndị nke ọzọ wee gwuo mma moto mgbe na elu na ndị mmadụ ya moto ọfụ tata nwa ajọrọ ịkpafa mpia na social media maka na mụ onye mpia bụ because one is that anyị nwa mmụọ bụ chi mara ọtọ oge ebe o ji mbụ onye ya poison kozelo mpia na mma na nni onke amfe mmem jidigoro wore owetiele mpia na mma ya di ọgwụ na nni mpia na mma eri ọgwụ amana fa nwụrọ ọ dị ka mmụọ anyị je senepa na mmụọ na ebu senepa ngwa na dote m nnukwu ọfọ ndị ebu ya ọfọ azụsụ m ụgwọ anyị kelu azụsụ m ụgwọ anyị na mpa na mma ya ama azụsụ m ụgwọ gane is disappointed. I was some one and fine and my amount. Now, what they wouldn't and near. What did I get? What I have my letter. Please, that please. Good boy, well, I am done. I'm getting more. Lie down. Lie up. Lie down. Why you got it happy? What do you want? Lie down, hold on, lie down. Sit down. Jadi kan dia di mana of poison ah. Kira-kira uche ke mana? Orang itu membeli uche. Ini yang mana poison kau yang menyelan ni ah. Makanya lalu dia. Ada kata ini, enggak. Kalau tidur di, kau malah membeli juga eso. Enggak apa apa kasih. From today, I have changed. I will never kill my parents. I will never kill my mother. I will never kill my father. Because of his money. No matter. From today, any day. A plan. Even fine. Even mine. You will bring over. More to go. But I'm not Mole wa ni police. Mpa ila ba wa. Come on, say that I am the yala. Hold the weapon. Come on. Ala ku. Mo te bla. Tell me ofo. Tell me nuzu. Bla na o si pilots. I'm off here. And then the mission yala. Very useless boy. Ati bu mpia na mmea. Maka na mpia na mmea tia ife. Ko bu mpia na mmea. Maka onye muzu face ebe a nga agba ya na Facebook ị na mmegbu gwa bluzu n'aka idiot this
Jide. You can give me money. Where can you get the money at this again? If I make money, like after I'm done with secondary school, if I make money to the younger ones. You are on social media, live program. I'm buying the video. Mama is the video. One day you're going to do the video. Mama not get a film. When you make friends like that, Mama not do a very film. My own. I'm buying and the ground. What I even find on my own. What do I end up? What do you end up? Do you remember? Ika ye dono kita. Ika kita belum mau ya kan mbe tuli nanga. Mau de tira police station. Ma ko di piye. Ba mo la kita ko still ino ko statement. Ide je dibo nga. Unka ide mo ngam pai. Ina de dinga ngam ti wa re. Era mo ide ngam jombo. Ya ka pai da dia. Amali ko yo. Ide ne pai o mo nan. O ri ga ya mo dia. Ya ngan na wai o ye yo je le fay na ni je le fay o na ni fay ye je le fay o na ni ma ye ye ko nwa o mai na lo su ko ko yi ye yo o ni ya ite ni ya ari ka start yo je yo o ni ya o we la ya o na ma ye o ye be bi ga wai mama kita no idea ko bi na wa ni ma dira ma para ga agogo re ba we wo re nge mo do buri ga da mo do ai ro ko ni do no ko ti go bula ni ka do ni police o du mo ko se kampana ma me gere yem no mai ka do mai kita ke do mai ni wa kenya ne re ko mo so ya ko number ya so ya number so modla this boy will all tell him kana ma hanni o ya dile na no uden mi ya number o ya na uden mi o ya tell all o tell him kana ma nanni no bu ma na ala amya wo ela bai madam good evening. When you go out there for like a team, I don't know about it before. You might work it. About what to do. They are doing some kind of what you're going to do and you will be going on. I don't know. I don't want to go to the Yambo. Oh, then it didn't bring a food. And I'm going to do I want to see my name. I don't know how my mind is. I want it. Yeah, they go to you might also get them now. I'm glad to get the bubble. Or just sort of a new go to the land. You must say, but I'm not you all. Don't about it. Okay, I don't know when you're feeling land. So, what's going to come out here? Apa yang terjadi pun, pada rumah gua ada gua. Apa kamu gua tahu? Apa kamu ada lagi dosa pada mereka? Dosa lebangke. Ah. Ina ọjọ́ àbúrò nọ́mbà lórí lẹ́rẹ́ bá akọ́jọ́ ní polisi lórí nọ́mbà yẹn lẹ́rẹ́ bá because ọjọ́ wọn gbọ́dọ̀ yẹn bọ́ gbọ́dọ̀ yẹn bú ojú yẹn náà ní ọ̀pá lórí kan mẹ́rin àná nígbà ìṣẹ̀lẹ̀ bọ́ọ̀lù yẹ ọ̀gù ìṣẹ̀lẹ̀ mẹ́rin náà ní lẹ́nà fáyín kàfà wúwọ́ ọ̀pá ẹ̀ wù jọ̀wá. Aku boleh kau boleh mulai. Ada siapa aku ada ada na orang mau ada na mat. Akan ada dia. Ya, dia nama dia sini rumah dia pun ni ya. Kemudian di kota nombor muncul. Kalau ada orang my house. Ada di polis, kalau mereka tidak ada, kalau itu dulu.
They don't say, can you know Mulede? When you're coming now, Mulede, now kind of Mulede. I didn't money over, and I did a good mother. I did a good mother. Thank you.